anụ ọnụ gị. Ogbu ọja ana m anụ ọnụ gị. Ogbu ọja telukene. Ogbu ọja telukene. Maka na ọkwa na ọja mmụọ na mmadụ na-anụ. Enyi na-egekwe. Anyị na-egekwe. Igbo niile unu na-egekwe. Ogbu ọja bebe na ana m anụ na ntị echiro m. Igbo ndị ọma njem ọnụ ekene m unu. Ana m asị nke ọbụla onye chiri na zee. Wee na-asị na ebe ọbụla ị nọ wee na-achọ ife afọ ya eli, ọ ya adịla gị mma na eke, n'orie, na afọ, na nkwọ, ise. Wee weziala ohere a wee na-anabata unu niile n'ụwa gbaa gburugburu ebe ọbụla ị nọ wee na-ege m ntị n'oge emume ilu Igbo, asụsụ Igbo ya na omenala Igbo, maka na omenala anyị ga-adịkwanụnụ. Ọkwa na ya kpatalụ ọkụkọ ji wee sị na ife mele ya ji alala ụla ma chi jie, abụrụkwa na ife ya atụ atụ agwụgo, kama na ọkwanụ ka ọ kwanyela abalị ugwu, maka na chi abalị na-ejeli ike ọgwụgwụ. O wee wụlụ m ya anawa m ọlụ, abụrụkwa na ike gwụrụ m, kama na ọkwanụ ka ezuo ike nke alụlụ alụ maka echi. Ọzọ dịka ibie wee wụlụ na dike bata n'ọgbọ ibia abịa n'ike, nke pụtara na afụ nze ebie okwu. Ọzọ dịka ibie wee wụlụ na ụzọ na-amara akpọ ogene ya ka ọ na-arụ na ene gba anya n'ọdụ, nke pụtara na onye na-amara eme ife ikewa alụcha ọnụ onye ya akụzili, maka na mmụta adịwa na gboo. Ọzọ dịka ibie wee wụlụ onye na-enwe mkpa anya ọ gara aka ya n'ukwu, nke pụtara na enewewe enwe anya n'iru jee kee n'ọba agwụ. Ndị be anyị awụsa na ọwa ebe a ka ọ dị na agba nke ọzọ. Ekene m unu, kene na-emelu unu ife, kene ndị unu na-emelu ife. Malụkwa ama na onye si n'isi ya ada abụ okpu, ọ bịa ka iweli ite ọ na kụtali okpu ata ka ọma ka ọ ya ekpu. Lotekwe ka ị na-akwado ma na-ekesakwa ihe onyonyo a ka nwarụ na-akwado Mazi Okeke TV ebe ọbụla ị nọ. Kesara anyị ihe onyonyo a, ọ ga-adịrị gị na mma. Ndị be anyị ga-emesịa. Ogbu ọja kpọlụkana nnaba maka na ije dị anya. Obodo Kalu so na gwa mma na be je de ba mo.